Mmuo mmiri afụrụ anya. First of all, let me tell you, welcome back. Yes, let me tell you, welcome back. You know, it was lucky for the second time. This is the second time in a J Okana Bata. This is the second time in a Joka Bata. Man, na pretend na gwande mmado na ndudo gashi. Thank God that you did not deny completely that ndudo gashi abialobegu. But ne gwara hana agafe. Se ka habia kene ebe ka ha na-eje from side be ajuwe na agafe. Na yotago ebujeri joka kama ori kwuo ni jere ọka bata. Yotago ijere ọka bata. And somebody do come ma reason batali ijiwe bata. Somebody do come, I know the reason batalo ijiwe bata. So I know na achagari anya na ase e na na-epogide gị gono ka na-epogide gị ya anwụ iyi kịta asị na iru ọka wee bata ọ ife yegwu achakezi n'anya. This is the second time in a joker. The first one I got like this. The first one most people are malone ebuche. This is the second one. It is another chance for you to do what is right. For you to do what is right. So many things in a me apprefeju ibi newi. So many things in a me apple njirimana newi. You gotta go. And the Iru obodo. When you get to Rome, you behave like Romans. You gotta go. Oh hey potana amene no beg. In no beg yesterday. So na mgbede. Ka enolo na eme arrest. So in no beg according to you. Yes na no beg yesterday ni elu na mgbede. Iwe no na eme arrest. So from morning till mgbede. Ngwa Mmuo mmiri afụrụ anya did not hear na the rumor of your arrest na bagari. Why you ji we wuru na mgbede? Ka iji we ma na eme arrest. Or na mgbede ka inwelu access to your phone. Or na mgbede ka eriri ihu iji we nwe access to your phone. We na anụzi na eme arrest. Okay, kedu ife melu na mgbede ahụ na ịpụta ho immediately bịa debunk ya. Kedu ife pata na debunk ha yesterday? It has to take till 10 o'clock to 11 o'clock this morning for you to come and debunk rumor of your arrest na agagari yesterday. And throughout yesterday, you did not post on your post. You did not post on your page from morning yesterday to night. You did not post because in our entertainment udo gashi bialubeng Miriam Willow ebujo Miriam Willow bujo ọka natapa mana ọ natara na kpuo. Yotago ebujo Miriam Willow bujo ọka mana Miriam Willow jechala ọka bata na kpuo. So ngonwa jecha bata if you want to do woluo ina kpuo malona ijego nke izi je nke bua. Be very very careful ka yari je nke to. Oh hey bia ba bia na eme ka bia pretend ya ndị mmadụ na onwe ife melu ke se tobe oloma soludo na ndị otu ya na alụ ugboro ne ka ito da na oloma soludo na alụ na Facebook. It has to take you today to start praising oloma soludo na alụ. Anyị ma na ọ na alụ oloma. Be very very careful. E gotago be very very careful. Hapụ maka ife ị na-eme even ịtabiri ile sef ebe ị na-agwa ha na tata awụ eke ka afọ. You got to go anxiety melugu anxiety melugu ese no bosi nkwo owo bosi afọ. Anxiety melugu ji we kwe na kpuo and do what is right. Ọhọta eme ya apụta be bia me ọwụrụkwo maka ebujege irulu ọka orikwo na ibatago. You need to pretend ndị udo gachi na so coincidentally ọ na-eme onye ndị udo gachi bịa ha na arube ya ụwa niile ama na ndị udo gachi bịa bịa ọsọ uwe onye izi ndị udo gachi na-agafe sị ka ha bịa kene why o ji wee wuru yesterday ka ha bịa kene and the whole of yesterday from morning till night ị ka na entertain ha that nọ na mgbede ka ị bịa nwetazi information of your arrest. Ịghọtago ịpụta ikene ndị otu ka ha nwebe aṅụrị na o nwere ndị na-agwụrụ ọgwụ nọ na panic yesterday. Hey na nke ebuje mmụọ mmiri you come ka ha wee pụta from that panic ime video nwere ike ime video ụmụ ebe ya na-ada agba egwu ọha pụta don't even try to debunk ije ọka debunk kwụ na n'iru ọka because iruru ọka and this is the second time ị na-eje ọka. Do very careful in the way you are dealing with people because asịrị na anụ gbanata na echi iwu nta and ijego nke izi na aje nke bụ ana make sure na ije onye nke ịtọ nya wo fife nchọrọ ịgba ọha maka ịbịa ka ịbịa entertain what people ka ọ dụka ya asị na actually that you are not arrested ọgwụkwọ maka iruru ọka nwanne iruru ọka ịghọtara iruru ọka iruru ọka kama na iruru ọka batakwa ịghọtara and anyị ma risi mkpatara iji wee bata onye Nnewi ọkwa ibiri na Nnewi nwere anyị ma risi mkpatara iji wee bata. Do very careful ka the third one gara ime because the third one ahụ nwere ike mee reason ahụ iji wee bata nwere ike
ọ ya wọkụzi ọ karịa ihe etu a ezugo ife nji wee kwokwu n'onwe ndị na-ata gị ma ezugo n'ihi iburu fake news Adam ebu fake news were mana ezugo Adam ebu fake news I know the bula fake news Adam ebu fake news ọhụrụ na ndọirego original receipt news ọhụrụ na ndọirego original receipt were nke a wee marụ m daalụ